Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu. Tata bụ Eke, mgbe na-asị ka chi Eke tata ketara anyị ndụ, mgbe na-asị ka ndị ife, ndị ọkụ, ndị anyanwụ na ndị ezumezu mmụọ nọ n'ọkụ gọzie anyị, ndị ife gọzie anyị, nye anyị ndụ ogologo ndụ na-arụ isi ike, chọrọ anyị ajọ mmụọ na ajọ mmadụ, mee ka ọmaka meela anyị ncha niile, ka onye ọbụla na-achụ anyị daa, ka onye ọbụla siri na ọ ga-eji esi anyị wee gbaa aja were isi ya wee zere aja. Wee na-asị ka ọmaka meela anyị ncha niile. Tata bụ Eke, wee na-asị na anyị ga-abụ ife nyere ezinụlọ anyị na ngwuru anyị niile dị iche iche. Wee na-asị na ọmaka ga-emela anyị, na-asị na kakaka ya amara anyị ma jijiji anyị amara anyị, na ihe ọma ga-emela anyị n'aka nri n'aka ekpe n'iru na azụ. Wee na-asị na aka niile na-ama nzu ama mmanata unyi, na ihe ọma ga-emela anyị, si na anyị bụ ugo ga-egbuzugo, na anyị ga-achakekwanụ, si na anyị ejeela obodo, anyị anakwazila obodo. Tata wu Eke, bọsị ore, bọsị afọ na bọsị nkwọ, na afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ana m agba afa, na-agbasi afọ ike, na-alụkwazi ọrụ mmụọ dị iche iche, na-enyelu m Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpelu Chukwu site n'aka ịkwụ ọtọ, mmụọ ọzụzụ nwoke na ọzụzụ nwaanyị, chaa isi awọ. Ọnyanwa bụ ọdịnala Igbo. Aka m ji wee jiri ohere a wee na-akpọkwa ụmụ Igbo, wee na-asị anyị ka anyị nataba n'ọdịnala, maka na ọdịnala bụ ebe ejedebelụ. Ọ ụzọ ndụ na ụzọ eziokwu ka ọ bụ. Ịgakwazi n'isiokwu nji maka ya wee bịa tata. Ihe mbịara ịkụzi tata bụ the difference between witchcraft and evil spirit. Witchcraft spirit and evil spirit. Ọtụtụ mgbe ndị mmadụ na-misunderstand these two things. Ha na-eche na ha bụ ofu, ha bụrụ ofu. Biko ka anyị taa n'ọjị. Mgbe ụfọdụ ndị mmadụ na-misunderstand witchcraft spirit na evil spirit. They are not the same. They are not the same. They are different. Witchcraft spirit is different. Evil spirit is different. Now, what is witchcraft spirit? You can be a man, you can be a woman, you can be a girl child, you can be a boy child, then and you have a witchcraft spirit. Kedu ka mmadụ si enwe mmụọ amosu? Ka mmadụ si enwe mmụọ amosu bụ mgbe ifuru ihe ọma na-eme mmadụ na-ataji anya, ọ na-ewe gị iwe. You are a witch. Yes. Mgbe ifuru ihe ọma na-emelụ mmadụ, ọ na-ewe gị iwe. You are a witch. Whenever they are tying witchcraft spirit gị so n'ihe a na-ekechi, you are a witch. Mgbe ọbụla dibịa na-ekwubi okwu n'isi ndị amosu na-abụghị ọnụ, iso na ndị a na-abụ ọnụ. Whenever you see good thing happening to other people, iwe na-ewe gị, you are a witch. There are some traits of witchcraft spirits in you. You are a witch. Winchi. Ọ ihe iwu. Mgbe ifuru ndị ọzọ na-agba mbọ, ịnọlụ na-ezuzugharị, isi na skin gị dị too neat, na ị chọrọ ịta afụ. Others are working hard to make a better living, and you are relaxing, doing your own thing. Onye ahụ emechi plan bali ya ji. You are a witch or witch. Ifuru ndị dibịa niile na-agba ajọ ọgwụ, ha bụ ndị amosu. They are witches because they have the dark forces, the dark powers of evil people and witchcraft. Dibịa na-eri amosu eri, o wee bụrụ dibịa. Enwere dibịa, enwere white witch, nwee black witch. Where do you belong to?
When you are a dark witch, when you are a black witch, that is when you get irritated with good things that is happening to other people. But when you are a white witch, you can easily tell someone the person's tomorrow. You can easily declare words of goodwill to someone and it will happen. That is when you are a white witch. So where do you belong? Do you belong in the kingdom of black witch or the kingdom of white witch? All of us have the traits of witchcraft in us. But where you choose to manifest more, that is where you stand. Hello? A lot of people go far as Ikotamado, where program Wonyahu spiritually in their coven or in their altar. Program Wonyahu spiritually that whenever there is good thing going to that person, that spiritual program will against that person will go and hunt that blessing down. You are a witch. Stop it. Hosea. Some of these witches people, there are a lot of people that have witchcraft spirit but they don't know. And what are many of them? I have seen one then before I started this work. This girl was a friend of mine. Oh, when a good thing nabia to me. The girl is from Benue State. Oh, when a good thing nabia to me. Once he had passed and until this girl, it will never happen again. Whenever I am proposing for blessing and I let it out to this girl, that thing can never happen again. What kind of witchcraft spirit do you have? Do you know how your own come to existence? In Maraka, witchcraft spirit in well, Suebia. A lot of people they initiated through birth. A lot of people they initiated through gift. A lot of people they initiated through their dreams. A lot of people they initiated through the kind of people they go to for spiritual work and assistance. Which one exactly do you belong to? How do you operate? Let me drop it here. Coming to evil spirit. Ibiani Igbo, witches bụ ndị amosu. Ndị amosu, how are witches? Then coming to evil spirit, how bụ ndị akalo? Ndị biasịrị ụwa. Ana ama ụwa. Ndị Igbo ana-asị ụwa m ụwa asaa. M ga-abụkwa dibịa. Ụwa m ụwa asaa. M ga-anụ ụwa ebe a. Ụwa m ụwa asaa. Onye a ga-amụ nwa. Ụwa m ụwa asaa. M ga-abụ nwoke. Ụwa m ụwa asaa. Mma bụ nwaanyị. Ị na-ekwubi ihe a bụ ihe uwe nwụrụ before gịnị ịnọta ụwa ọzọ. Ikwubichi ihe a. Iwe bi ụwa. For instance, the first time ị na-abịa say ụwa m ụwa asaa mma bụ dibịa. Enye gị assignment ebi ụwa ịbụ dibịa. Let me just use a dibịa for example. Ị hapụ ya. Gbalụ gori. Ije toba akwụkwọ, itoba ọlụ. Iche n'ebe ahụ ka your right destiny nọ. Ị bụrụ nwaanyị si na ya bụ eze nwaanyị wee bi ụwa iwe ihe ụwa wee kpagide gị anya. Ije nwere ije onwe gị. The next thing ị mere bụ ịbanye n'ụlọ akwụna. Biri n'ụlọ akwụna na-agba ashawo. Ị hapụ your main purpose of existence wee je mebe ihe ọzọ. When you reincarnate 7 good times, no channel wow ugboro asaa, without achieving your aim, your mission on earth, you'll be transformed as an Akarogori spirit. You will not be existing as a deity, water, or even Ndiche. And you will not even reincarnate as Chionyu Wamadu. What will happen to you is that you will be turned to demon. Automatically, you will change to demon after reincarnating 7 times. You will turn to demon. And what you will do is that you will start looking for people that have such gifts. You start looking for people to hunt. You start looking for people to possess so that they will forget their mission as long as they reincarnate. So that once they finish reincarnating, they join you as a demon. That is Akalogori spirit. Now I want to ask you, that is evil spirit. And that is the spirit that you people bind every time in the church. Leaving your seat, leaving your office, leaving what you are destined to be. You're on a church and now bind evil spirits that you cannot bind with Holy Ghost fire. Because already they are getting you. So, are you doing your purpose of creation? Are you in line with your destiny? Are you fulfilling that mission that you have come to fulfill?
Are you doing that which the Creator Okike have sent you to do? Or are you in another place doing na agbara onwe gị onye simara na ndụ ya nwụkwa amam ka esi agụ ya agụ? So ị na-eme ihe kwesịrị na-eme ka ị na-akwụgheri, ị na-akwụgharị up and down. Have the evil spirit taken over your life? Have they actually possessed you? When they possess you, they will never allow you to concentrate. You can never concentrate. You can never find that true path which you belongs to until you wake up like a giant and face them. How do you face them? You need to call back on powers and forces with you first. You need to welcome your entities. You need to recognize forces with you first before you can do what? Before you can conquer these forces. Before you can now do work on tying of Akaro spirit and Ibu Puruhajaha. Now, I know that today you have come to understand that witchcraft spirit in the Amosu and evil spirit in the Akaro, they are not the same thing. I talked about Akaro Eresinago. Akaro Eresinago. I talked about Akaro Eresomado due to Aluomelo. I talked about so many of them. How did your own come to play? How did you generate this spirit? How come? What attracted these spirits to you? You need to find out and you need to get rid of them for a better tomorrow. I can go in Kegi, Mwada, Abaroma, Uzommiri. Chitakwana moye mbasa ozioma odinani Igbo, burukwa dibi Igbo. Kasi kwuo na mbụ, anyị na-agbasi afọ ike, anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwara ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala. Maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ya mere, o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nna akụzi. Ihe nkụzighe na mbụ, onye ndị nna akụzi tata, ma ihe ọbụla gbasara ọdịnala, echefukwala. Zitara m ozi na my WhatsApp number na 07037311663. Ya gazienu.